Govano Anambra State Ọkammụta Chukwuma Soludo agụpụtaghị ego ọlụ nke afọ 2024 n'iru na ọgbakọ Omebe iwu steeti a. Ego a dị bilion 400 nde 132 na puku 24 na 172. Gọvanọ Soludo n'oge ọ na-agụpụta ya n'iru na ọgbakọ Omebe iwu steeti a mere ka amata na ego ọlụ a bụ nke a ga-eji wee weta ọlụ mmepe n'ebe o zuru oke. Ka anyị sonyere Ejike Abana ka onye zuo anya akụkọ a dịka o si kwesị ekwesị. Ya bụ amụma nke afọ 2024 bụ nke isiokwu ya bụ Changing Gears, the Transformation Agenda Begins. Ebumnobi ya bụ iji wee mapụta amụma dị iche iche ga-eji wee wube Anambra dịka ebe obibi dị mma. Dịka gọvanọ si wee kọwaa, n'agbanyeghị ihe ịcha ụka mgba dị iche iche n'ala Naịjirịa ugbu a, ya bụ akwụkwọ amụma bụ nke pere mpe ma kwe nkwa na gọọmenti ya kere ajị n'ume iji wee na-akwado ndị Anambra. Ọ gara n'iru kelee ndị ụlọ omebe iwu maka njikọ aka ọnụ ha dị iche iche ma gụpụtakwa ọtụtụ ihe gọọmenti ya na-eme, ọkachasị n'ihe gbasara ewumewu dị iche iche, agụmakwụkwọ, ọnọdụ ahụike nakwa ihe ndị ọzọ. Onye okwupụta okwu n'ụlọ omebe iwu steeti a, Right Honorable Somtochukwu Udeze, kọwara na akwụkwọ amụma nke 2023 bụ nnọọ nke wetagoro ọtụtụ mmepe na Anambra, ebe o kwere ndị Anambra nkwa na ha ga-aga n'iru na-arụ ọrụ ha iji wee hụ na a na-agbaso usoro kwesịrị ekwesị wee na-arụrụ ha ọrụ ga-abara ha uru. N'ozi ekene ya, onye isi oche House Committee on Finance and Appropriation ma bụrụkwa onye na-anọchite anya ndị Anaọcha nkeji nke abụọ, Honorable Ejike Okechukwu, toro Gọvanọ Soludo ebe okwu nwere kwenye ya na ya bụ amụma akwụkwọ ego bụ nke ga-abara ndị Anambra uru. Odeakwụkwọ gọọmenti steeti a, Ọkammụta Solochukwu Lobelu, onye ji ọkwa Head of Service na steeti a, Ọkaiwu Theodora Igwegbe, Chief of Staff nyegara Gọvanọ Maazị Ernest Ezeajụghị, onye isi oche otu pati APGA na steeti a, Ọkaiwu Ifeatụ Obiokoye, tinyere ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme. Ejike Abana maka akụkọ ụwa ABS.